Afam bụ Nwada Chioma, adị m arọ 6, abụ m onye Igbo, amụrụ m n'obodo England, ebikwa m na London. Ana m asụ asụsụ atọ ọfụma: Igbo, Polish na Oyibo. Ana m asụ Igbo ọfụma maka na nna m bụ onye Igbo. Ọ na-asụkwara m Igbo oge ọbụla n'ụlọ. Ana m asụ Polish ọfụma maka na nne m bụ onye Poland. Ọ na-asụkwara m Polish mgbe ọbụla n'ụlọ. Ana m asụ Oyibo ọfụma maka na ana m eji akwụkwọ. Kịta achọrọ m ịgụ ọnụọgụgụ Igbo n'asụsụ Igbo, n'asụsụ Polish, n'asụsụ Bekee. Geenụ ntị ọfụma o. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14, 15, 16, 17, 18, 19, 20, 21, 22, 23, 24, 25, 26, 27, 28, 29, Kiedy kan gwa ya n'asụsụ Polish. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14, 15, 16, 17, 18, 19, 20, 21, 22, 23, 24, 25, 26, 27, 28, 29, 30, 31, 32, 33,